nke 33 n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị niile nọ ebe dị iche iche n'ụwa niile anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Mass tata, ndị nne ICWO na-ayọ amara Chineke na ngọzi ya n'isi ndị otu ha niile na ezinụlọ ha niile, wee na-ayọkwa ka nne anyị dị asọ Virgin Maria site na ekpere nke ya n'ebe nwa ya nọ ka ọya nke COVID bụrụ nke ya ebenata si na ụwa nke anụnwa wee gafelụ. Ezinụlọ Amuchie na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi Ụzọma Amuchie, onye nke na-elota mgbe eji were mụọ ya. Ezinụlọ Elo na Obi Mbanefo na-ayọ maka mkpụrụ obi Caroline Ezeọba, Catherine Chukwudozie na Gabriel Ezeọba. Ezinụlọ Osi na Nneka Ụfọndụ na-ayọ maka mkpụrụ obi Frederick Okwudiba, Marcelina Okwuduba, Augustine Ututo, Dominic Ụfọndụ, Silas Okeke na Justina Okeke. Cecilia Ụfọndụ na-ayọ maka mkpụrụ obi ndị niile nwụrụ n'ezinụlọ Okwuduba na n'ezinụlọ Ụfọndụ na mkpụrụ obi ndị niile nọ na pọgatrị. Ezinụlọ Ụfọndụ na Ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Reverend Father Julius Ututo. Ndị Hiri Zone na-ayọ maka mkpụrụ obi onye otu ha Teresa Nwosu. Ndị Hiri Zone niile na-ayọkwa maka ndị niile na ezinụlọ ha niile Hiri Zone, ndị niile mmadụ nwụnarịrị n'otu ha, na-ayọkwa ka mkpụrụ obi ha ncha zuru ike na ndokwa. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ, ndị niile anụnwa anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ha zuru ike na ndokwa. Onye isi nchụaja na aja nke Mass tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Bịanụ n'ụlọ nsọ ka anyị jee too ya, ka anyị toonụ Chukwu. Ka anyị jee too ya, ka anyị toonụ Chukwu anyị. Ka anyị jee too ya, onye kere ụwa niile. Ka anyị jee too ya. Chukwu kere anyị. Ka anyị jee too ya. Anyị ekene gị. Ka anyị jee too ya. Chukwu igwe ndị agha. Ka anyị jee too ya, onye kere ụwa niile. Ka anyị jee too ya. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi, n'ịhụnanya nke Chukwu Nna, na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Dịrịkwara gị. Ụmụnna na Kristi, otu dị Jesu. Na ndụ ebe ebe. Anyị ekele Chineke maka ụbọchị ọma nke o nyere anyị n'ụbọchị tata. Ọ dịkwa ka anyị anọkwa n'oge summer. Ekele dị Chineke, anyị ncha wee gbakọkwa ọzọ ka anyị wee fee Chineke anyị ofufe n'ụbọchị tata bụ ụka nke 33. Agbapụtagolo anyị ndị na-arịọ ka anyị cheta ha n'ụzọ pụrụ iche. Ngwanụ, ka anyị tiezie mba anyị dị iche iche na mba ndị ezinụlọ anyị ga na-arịọkwa Chineke ka nsogbu nke anyị nọ n'ime ya bụrụ nke ga-enwe njedebe ọsịsọ. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghalelụgha, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọta ndị eme njọ, Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nọ n'aka nri nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee Ebere ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Amen. Otito dịrị Chineke n'enu kacha enu. N'ụwa udo dịrị mmadụ n'ihe a na-asọ, n'ihe a na-asọ Chukwu. Onye too gị, onye kwupụta ọrụ ọma gị. Onye Tebụlụ gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Bụ ụwa Chukwu, eluigwe Chukwu nna ike niile. Onye nwe Yesu Kristi, sotu nwa Chineke mụrụ. N'inwe na ịbụ Chukwu, atụrụ nke Chineke, nwa nke nna, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Onye Kpochapụ njọ nke ụwa, nara arịrịọ anyị. Onye nọ N'aka nri nna mere anyị ebere. Mere anyị Ebere. N'ihi na Sọ gị dị asọ, sọsọ gị bụ Dinwenụ, sọ nsọ gị, o Jesu Kristi, kachasị elu. Nyere Mmụọ Nsọ na ebube Chukwu na. Amen. Ka anyị rịọ arịrịọ. Dinwenụ Chineke anyị, biko nye anyị aṅụrị ịdị na-efe gị mgbe niile. Gị bụ onye ihe ọma niile si n'aka ya bịara anyị, gị ka anyị na-agbara odibo. Biko mee ka anyị site n'ịgbara gị odibo nweta aṅụrị zuru oke n'iru gị oge niile, site na Dinwenụ anyị Jesu Kristi nwa gị, oge na-adị ndụ na-achị ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Amen. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Ilu. Olee mmadụ ahụ nwere ike ịchọtara onwe ya nwunye nwere ezi agwa? Ọnụ ahịa ya karịrị nke ọlaọcha na ọlaedo. Di ya na-enwe ntụkwasị obi n'ebe ọ nọ. Ọ dara oke ọnụ nke na o nweghị ihe ọbụla a ga-eji gbanweta ya. Ọ na-akpọbatara di ya ihe ọma, ọ naghị akpọbata nke ọjọọ na ndụ ya niile. Ọ na-eweta owu eji akpa akwa nchụoyi na akwa ụlarị, bịakwa were aka zụrụ azụ na-ekwe akwa. Ọ na-ejide osisi ikuku owu n'aka, bịakwa were mkpịsị aka ya na-akpagharị igwe eji akpa owu. Ọ na-eweta aka ya ka o rute ụmụ ogbenye. Ọ na-esetịkwa ogwe aka maka igbo mkpa ndị nọ na mkpa. Mma ahụ dị aghụghọ, ịma mma bụ ihe efu, kama nwanyị na-atụ egwu Onye nwe anyị bụ onye kwesịrị inye otuto. Kwụọnụ ya ụgwọ ihe ọ rụtara n'ọrụ, ka ọrụ aka ya bụ ihe eji eto ya n'ọnụ ụzọ ama niile. Okwu nke Osebụrụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu, na-eso ụzọ ya. Zanụ ya: ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu, na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu, na-eso ụzọ ya. Ngọzi, ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu, na-eso ụzọ ya. Ngọzi dịrị ndị na-atụ Chukwu egwu, na-eso ụzọ ya. Ihe aka gị kụtara ka ị ga-eri, aṅụrị na-aga n'ihu ga-abụ nke gị. Ngọzi, ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu, na-eso ụzọ ya. Nwunye gị ga-adị ka osisi vine na-amị mmịmị n'ime ụlọ gị. Ụmụ gị ga-agarube oche nri gị ka o mee osisi olive. Ngọzi, ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu, na-eso ụzọ ya. Otu a ka esi agọzi ndị na-atụ Chukwu egwu. Ka Chukwu si na Zayọn gọzie gị, ka ị hụkwa agamnihu nke Jerusalem, dịkwa ndụ hụ ụmụ ụmụ gị. Ngọzi, ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu, na-eso ụzọ ya. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Tesalonaịka. Ụmụnna m, ọ dịghị mkpa idegara ụnụ akwụkwọ banyere oge ma ọ bụ mgbe ihe ndị a ga-emezu, n'ihi na ụnụ onwe ụnụ ma nke ọma na ụbọchị Onyenwe anyị ga-abịa na mberede dị ka onye ohi si abịa n'abalị. Mgbe ndị mmadụ ga-anọ na-ekwu sị, udo na ume na obi iru ala adịla, mgbe ahụ na mberede ka mbibi ga-abịakwasị ha dịka ihe mgbu nke na-abịara nwaanyị na mberede mgbe ime na-eme ya. Ha agaghịkwa agbalaha ya n'ọsọ. Ma unu onwe unu, ụmụnna m, unu anọghịkwa n'ọchịchịrị, ya mere unu ekwela ka ụbọchị ahụ jide unu na mberede dịka onye ori. Unu niile bụ ndị nke ìhè, unu niile bụkwa ndị nke ehihie, n'ihi na anyị abụghị ụmụ nke abalị ma ọ bụ ụmụ nke ọchịchịrị. Ya mere ka anyị gharanụ ịrara ụra dịka ndị ọzọ si eme, kama ka anyị mụrụ anya nwekwa anya udo. Okwu nke Osebụrụwa. Alleluia, Alleluia, Alleluia. Alleluia, Alleluia, Alleluia. Na-echere uche, na-ekpe n'ekpere ugboro ugboro, ka unu wee tozuo oke n'ikwu n'ihu nke nwa nke mmadụ. Alleluia, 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 Alleluia. Onye nwe anyị nọnyere unu. Nọnyekwara gị. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Otito Rị gị dị nwe na Jesu tụrụ ụmụazụ ya ilu wee sị ha, otu nwoke chọrọ ịga obodo ọzọ, o wee kpọọ ụmụ odibo ya kesaa ihe o nwere tinye ha n'aka. Otu ka o nyere ₦500, bịakwa nye nke abụọ ₦200, nyekwa onye nke atọ ₦100. O wee mesịa pụọ ije n'ala ndị mba ọzọ. Ngwa ngwa odibo ahụ natara ₦500 jiri ego e nyere ya zụọ ahịa wee rite uru ₦500 ọzọ. Etu ahụ kwa nwa odibo natara ₦200 ritekwara uru ₦200 ọzọ. Ma nwa odibo natara otu akpa ego jere gwuo ala lie ego nna ya ukwu. Mgbe ogologo oge gasịrị, nna ha ukwu lọchatara azụ, ya na ha wee pịazie akụ na ụba. Odibo ahụ natara ₦500 wetara ₦500 e nyere ya, bịakwa tụkwasị ya ₦500 ọzọ. Nna ha ukwu wee sị ya, o wee sị nna ha ukwu, ị nyere m narị naira 5, lee, eritere m akpa ego 5 ọzọ n'uru. Nna ha ukwu wee sị ya, ezi nwa, ị mere nke ọma, ị bụ ezi odibo kwesịrị ntụkwasị obi. Ebe ị gosiri na ị bụ onye kwesịrị ntụkwasị obi na nwa ihe dị ntakịrị, aga m eme gị onye isi na-elekọta ihe buru ibu anya. Bịa banye n'ọṅụ nke nna gị ukwu. Odibo nke natara narị naira 2 bịakwara sị nna ha ukwu, ị nyere m narị naira 2, ma lee, eritere m narị naira 2 ọzọ n'uru. Nna ha ukwu wee sị ya, ezi nwa, ị mere nke ọma, ị bụkwa ezi odibo kwesịrị ntụkwasị obi. Ebe ị gosiri na ị bụ onye kwesịrị ntụkwasị obi na ihe dị ntakịrị, aga m eme gị onye isi na-elekọta ihe buru ibu. Bịa banye n'ọṅụ nke nna gị ukwu. Emesịa, onye ahụ natalụ 100 naira bịara sị nna ha ukwu, ama m na ị bụ mmadụ siri ike na mmete, ị bụ onye aka ntajide, ị na-ewe ihe ubi n'ebe ị na-akụghị mkpụrụ ọbụla, na-achịkọtakwa ihe ubi n'ebe isonyeghị. N'ihi ya, egwu gị tụrụ m, nje lie ego gị n'ala, lekwa ego gị wele. Nna ha ukwu wee zaa ya sị, ị bụ ajọ nwa odibo, onye umengwụ. Ị matara na ana m ewere ihe ubi n'ebe m akụnyeghị mkpụrụ, na-achịkọtakwa ihe ubi ebe m akọnyeghị. Ihe ị gara eme bụ itinyere m ego m n'ụlọ akụ, ka ọ ga-abụ mgbe m lọtara, aga m anara ego m, narakwa ọmụrụ nwa dị na ya. Ngwa, napụrụ ya 100 naira ahụ o ji, were ya nye onye nwere narị naira 5, n'ihi na onye nwere enwe ka a ga-enyekwa, ka nke o nwere wee bawanye, ma onye na-enweghị enwe, ọbụnadị nke o nwere, a ga-anapụ ya. Chụpụnụ nwa odibo ọjọọ a n'abalị n'ime ọchịchịrị, ebe ịkwa akwa na ịta ikili eze ga-adị. Ozi ọma nke Osebụrụwa. Otito dịrị gị, Kristi. Ka anyị si oziọma nke anyị na-enweta mgbaghalụ nke njọ. Amen. Amen. Otu dịrị Jesu. Dịka anyị sikwara mbido aja Mass, anyị na-ekele Chineke bụ onye na-enye anyị ike na amara ka anyị nwee ike ị na-ezukọ, na-ekelekwa ya etu o si wee gọziere anyị ụbọchị tata. Anyị chere na n'ụka gara aga, ihe anyị na ikuku na oyi jere, ma tata wee maa mma, anyị wee dakakwa ụka anyị n'ilo. Anyị na-akọwapụtakwa na ọ bụrụ na ụbọchị adịrọ mma, ma ọ bụ obere mmiri na-ezo, ị maa na ụkọchukwu nwere ike nọ n'ime ụlọ ụka na-aka ụka. Ụkọchukwu na ndị na-aga ihe ọgụ na ọnụ ụlọ ụka n'aka, ndị ọzọ anọ na moto ha n'ilo, enwee speaker ga-adọ n'ilo, enwe ike na-ege ihe a na-aka n'ụka n'ime ụlọ ụka. Anyị nwetakwuo flat screen TV tinye ya, ọ ga-adị mma. Ya bụ ihe anyị na-enega anya ya, maka na oge anyị nọ na ya ugbu a bụ oge mmiri na oge oyi. O wee bụrụ ma ya so anyị were ekele Chineke etu anyị si zukọ taata. Akwụkwọ nsọ na okwu nke Chineke wee na-akọrọ anyị ọmarịcha akụkọ dị iche iche maka iji onyinye Chineke nyere anyị wee na-alụ ọrụ. Ọ dị mmadụ anọ, mmadụ anọ ihe ọgụ tata kọpụtara anyị etu ha si wee were onyinye ha wee lụọ ọrụ. Mmadụ ịnọ. Ka anyị bido n'ozi ọma. Ozi ọma kwuru maka mmadụ ịtọ, mmadụ ịtọ. Ihe ọgụ nke m wee kwuzie maka ofu onye, mana ọ bụrụ na anyị bido n'ozi ọma, anyị ga-afụ ụmụ odibo nna ha ukwu kelee ego, ego iji wee zụọ ahịa, iji wee zụọ ahịa. E wee sị anyị na nna ha ukwu gara ije jee obodo ọzọ. Mmadụ abụọ ndị e nyere ego wee binie were ego ha wee jee ozi, wee zụrụ ahịa, wee gbaa mbọ dị ya nọ. Ndị be anyị na-asị na onye a ga-eme hustle nọ na hustle. Ha wee zụọ ahịa, wee nwetakwa mmaji ihe e nyere ha. Onye nke ọzọ wee were ego e nyere wee gaa nie n'ala. Oruzie mgbe nna ha ukwu nọtalụ ka ha wee kọọrọ ya ka ha si, ka ha na ije si wee jee, onye ọbụla wee bịa. Onye nke mbụ si nna m ukwu, nna ha ukwu, na ego inye m enwetakwara mmaji. Nna ha ukwu wee too ya. Onye nke abụọ, ofu ihe ahụ, na ego nke inye m enwetakwara mmaji, wee tụkwasị ya n'elu. Nna ha ukwu wee too ha. Onye nke atọ wee bịazie, akụkọ wee si ebe niile. O bidogodu ịgbọrị nna ha ukwu na ya ma na o bifere mmiri akwa ka ụnụ fụ. Ọ bụrụ tata ka ihe ụwa bidoro. Amen. Cheki elu mgbe edere akwụkwọ nsọ ọnụnwa, cheki elu ya. Nwa odibo ka e nyere ego a ga-eji zụọ ahịa, o chefuo na ọnwụ na enyere ego onye ahụ enyere ego, na ọnwụ na ị nwetakwa samson onye ahụ enyere ya na 100, ọnwụ na ị nwetakwa 100 ọzọ, na ị nwetago 100%. Amen. Maka na a sị na onye onye ha ka isi na-awa ya na ha mana ka ihe o mere ọ ga na ego na ana ọ bụrụ sọnsọ ya. Nna ha ukwu anatazie, o werekọrọ aka niile wee bozie nna ha ukwu na ya ma na o bifere ya azụ, na ọ na-egwute ihe n'ebe ọkọrọ. Ọ dị so funny. Na mbụ ka o bidolu, na mbụ, na mbụ ka o bidolu. Amen. Ọ ka anyị fụ na enweghị ihe dị ọfụ n'okpuru anyanwụ. Ụwa na nwaanyị nọ n'ime ya, o tego o bidoro. Onye e nyere ego ka o wee zụọ ahịa, etu a ka ọ dịkwa. I nwere ike bunye mmadụ ego, mgbe ọ bịara iburu gị ego, were ọnụ ọma bịa na-eburu ya, na-eburu ya. O ruzie mgbe ọ ga-akwụ gị ụgwọ, o nwere ike chọzie ka o memina gị ka i wee hapụzie ịgba ya ụgwọ ego ji gị. So o tego ihe nwa bidoro. So nwa odibo, kama ọ ga-eje gbaa mbọ etu ego nyere ịra, o were ego nie n'ala. Nna ukwu esi ya, ị ka itikwe n'ụlọ akụ, tinye na bank, onye ọmụgwọ ọ mụtara ka anyị were wee dibe. O wee gosi anyị Ndụ n'ụwa anyị nọ n'ime ya na ọ mmadụ mmadụ ka a na-ayakwanụ, ndụ mmadụ ka a na-aya. Oke nke a bụ akụkọ nke ozi ọma. Ihe mmụta anyị wee bụrụ na anyị ga-eji onyinye ngọzi nke Chineke nyere anyị wee na-eje ozi, wee na-arụ Chineke ọrụ, n'agbanyeghị etu anyị chere ọra. Ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ nke Ilu, Proverbs, wee bịazie bukete ya nso, bukete ya nso ka e kwesịrị bukete ya nso n'ezinụlọ anyị. O buturu ya nnọọ, buturuo ya anị, wee kụzie maka ezinụlọ. Ezinụlọ na ya nwebe ezinụlọ, o ji ofu onye wee maatụ. Ọ na-ekwu maka mmadụ niile o, nne, nna na ụmụaka, mana o wee were sọsọ nwunye wee maatụ. Ọ sị, olee onye ahụ chọtara nwunye nwere ezi agwa, na ọnụ ahịa ya karịrị ọlaọcha na ọlaedo? O wee kwuo ọtụtụ ihe dị iche iche gbasara ezigbo nwaanyị na ezinụlọ, nwaanyị nke na-atụ egwu Chineke. Ọ ya ka anyị ji wee kwee n'ukwe, ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu, na-eso ụzọ ya. Unu o chetara mgbe a na-ekwebe ụdị ukwe a mgbe a na-agba akwụkwọ, right? Anaghị emisi emisi na agbamakwụkwọ a na-ekwe. O wee kwuo ọtụtụ ihe dị iche iche gbasara ezigbo nwaanyị na ezinụlọ. Mgbe ọ na-ekwu ya, na ọ bụ ihe ka ọ na-ekwu maka ezigbo nwoke, maka na ikpe ha ikwu maka ezinụlọ, ị gaghị ekwuo maka ofu onye rapụ onye nke ọzọ. Ị gaghị ekwuo maka nwaanyị rapụ nwoke, ma ọ kwuo maka nwoke rapụ nwaanyị. Ime ya etu a, ịmadụ na-egbu pasha amen ya, maka na ọ bụrụ na enwe ezi nwaanyị na-agba mbọ, na-arụsi ọrụ ike ka ezinụlọ na-aga n'iru, na-eme ihe niile ọfụma, mana abịazie nwee nwoke na-ekposa ekposa, ka ka ihe ga-adị ezinụlọ ha saa. A sị na aka nnukwu aka ebe aka ebe eme gịnị? Akwụwa aka nri. Ọ bụrụ na enwe nwaanyị na-arụsi ọrụ ike, nwee nwoke na-ga-abụ ọnọdụ ọ na-apị sọsọ TV remote, ọ na-apị TV remote, ọ na-enye ọda, ịfụ na ọ gaghị a-work, agaghị a-work. So ije gụọ ya nwere ihe ọgụ nke mbụ, ịmara ihe niile e kwuru maka ezigbo nwaanyị, ime gịnị? I werekwa ya buje n'ezigbo nwoke na-elekọta ezinụlọ ya anya, na-achọ maka agamnihu ezinụlọ ya, na-alụsi ọrụ ike, na-asọpụrụ onye ọbụla. Ka ị na-ekwu maka ezigbo nwoke, ka ị na-ekwu maka ezigbo nwaanyị, ọ ya nwa bụ na ezinụlọ na-aga ọfụma. Ya nwa bụ na ha na-alụ ọrụ Chineke, Chineke kele ha, ọrụ Chineke kele ha. Then ọ bụrụ na ha nwere ụmụaka, ha wee jikọọ obi ọnụ wee mee gịnị? Wee na-azụ ụmụfa, ụmụ nke Chineke nyere ha. Ọ ya nwa bụ na ha na-alụ ọrụ, na ha ji talent ha, dịka ezikwuo n'oziọma, na ha ji amamihe na nghọta na ngọzi nke Chineke nyere ha. Wee na-alụ ọrụ, wee na-efe Chineke. Ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ ọrịa sị degara ndị Tesalonika wee sị anyị na ọ bụ eziokwu na Chineke nyere anyị amara dị iche iche ka anyị wee na-alụ ọrụ, na anyị ma akwa na oge anyị nwelu pere mpe, na oge anyị nwelu iji wee lụọ ọrụ ụlọ ma Chineke nyere anyị n'oge pekwere mpe. Ya bụ, ka anyị bido ozugbo ozugbo, ka anyị hapụkwa idowe echi, maka na a na-ekwusị na echi dị ime na amaghị ihe echi ga-amụta. Ka anyị bido ozugbo ozugbo wee na-alụ ezi ọrụ ya, maka Pọl dasị na-agwa anyị na ya nwa bụ ihe ọgụ nke abụọ, ka anyị hapụkwa idobe ya echi, maka na anyị sị na ọrụ ọma niile nwere ụgwọ, ka n'ụwa a, ka n'ụwa ọzọ. Ọrụ ọma niile nwere ụgwọ, ka n'ụwa ka n'igwe. Ee, akụnụba Chineke nyere mụ, aga m eji ya tụọrọ ya mma mma. Amen. Anyị na-ekwasị ọlụ Chukwu dịrị mụ na gị, ọlụ ọlụ dịrị mụ na gị, ọlụ ihe sibe ike, were obi gị nye Chukwu ọlụ. O wee bụrụ maka ịlụ ọlụ nke Chineke kele anyị, ka okwu nke Chineke na-echere anyị n'ụbọchị tata, ka anyị site na grasia na ike na amara iji wee na-eje ya nwa bụ ozi, wee na-aza oku Chineke kpọrọ anyị n'elu ụwa anụnwa. N'ikpeazụzi, ka Chineke wee kwụọ anyị ụgwọ dịrị ezi ọlụ anyị ga site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na-aji ike niile, onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi, sotu nwa Chineke mụ nna mụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ, emeghị ya eme, ya na nna bụ otu ihe, ihe a ji bụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, maka ihe nzọpụta anyị, si n'eluigwe gbadata, wụrụ arụ na Virgin Maria, site na Mmụọ Nsọ mmadụ, abịa gbagbuo ya n'obe n'ihi anyị, oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ, ka akwụkwọ nsọ si kwu, lago n'eluigwe, nọrọ n'aka nri nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị na ndị nwụrụ ọnwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na Mmụọ Nsọ, enwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esebụrụ na-etekọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, kwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke anyị bụ ndị kwerenụ, ka anyị kọsara Chineke mba anyị dị iche iche. Maka ndị kwere na Chineke, ndị nọ n'ọnọdụ mkpagbu n'ihi okwukwe ha, maka ndị na-ekweghị na Chineke na-achọ ụzọ eziokwu, ka Chineke gbaa ha ume ma mụnyere ha ọkụ nke nzọpụta. Anyị arịọ gị, Dinwenụ anyị. Ndị nwere anyị nụrụ ahịhịa anyị. Maka mba dị iche iche nọ n'ụwa, ndị nọ n'ihe mgbu na mmekpa ahụ dị iche iche, ka Chineke wetara ha udo na nchedo nke ha. Anyị ayọ gị, Dinwenụ anyị. Nụrụ ahịhịa anyị. Maka ndị mmadụ agha dakwasara, maka ndị na-achọ udo n'ezinụlọ dị iche iche, ka ha nweta mgbapụta na agbamume nke Chineke. Anyị ayọ gị, Dinwenụ anyị. Ndị nwere anyị nụrụ ahịhịa anyị. Maka anyị bụ ndị otu Kristi, ka anyị na-enwe okwukwe, na-ekpere Chineke mgbe niile iji nweta ihe anyị rịọrọ. n'ebe Chineke anyị nọ. Anyị ayọ gị, Dinwenụ anyị. Dinwenụ anyị, nụrụ ayịyọ anyị. Maka anyị niile gbakọrọ n'oche nchụaja Maasị tata, ka anyị nọgidesie ike dịka ezi odibo nwesịrị ntụkwasị obi n'ubi vaịn nke Chineke. Anyị ayọ gị, Dinwenụ anyị. Dinwenụ anyị, nụrụ ayịyọ anyị. Maka ndị nwụrụ anwụ, ndị nwụrụ n'ọrịa COVID-19, maka mkpụrụ obi ndị nọ na pọgatrị, ka Chineke meere ha ebere, gbaghara ha njọ ha, nabata ha n'ala eze eluigwe. Anyị ayọ gị, Dinwenụ anyị. Dinwenụ anyị, nụrụ ayịyọ anyị. Ebele ime obi ka anyị kọsaziri Chineke anyị mba anyị ndị ọzọ ga dị iche iche, ka anyị chitekwazi ndị nọ n'akwa ọya, kachasị ndị ezinụlọ anyị ga, ndị parish anyị ga, ma ndị nọ n'ụlọ, ma ndị nọ n'ụlọ ọgwụ, ma ndị nọ n'ọya maka ifi COVID-19 na ọya ndị ọzọ ga, maka ngọzi nke Chineke, maka mgbasi ike na ọgwụgwọ nsọ nke Chineke. Chineke jikere dị ebighị ebi, anyị bụ ụmụ odibo gị agbakọgo n'iru gị ọzọ n'ụbọchị tata, wee bụrụ mba anyị niile bịanere gị, ma ndị anyị kwupụtara ma ndị anyị enwere ikwupụta. Gị bụ Chineke mazụ fancha. Anyị na-ayọ ngọzi gị, nchekwaba gị na odudu gị oge nche na ndụ anyị, site na Kristi onye nwe anyị. Amen. Ugbu a bụ oge onyinye. Bịanụ weta ihe onyinye ka anyị nye Chineke. Bịanụ weta ihe onyinye ka anyị nye ọkaka. Ọ bụ onye amara na onye okike, Chineke ukwu. Chineke onye kere ụwa, chọọ ya mma, chọọ ya mma, chọọ ya mma nyere ụmụ gị. Ekele niile dịrị gị, otito niile dịrị gị. Nna, daalụ, daalụ o imekọ. Mmadụ lụọ n'obi gị chee ihe dị iche iche. Mmadụ Mmadụ lụọ n'obi gị narị ihe ihu amara na ihe ebube nke eze otito. Chineke onye kere ụwa, chọọ ya mma, chọọ ya mma, chọọ ya mma nyere ụmụ gị. Ekele Niile dịrị gị, otito niile dịrị gị. Nna, daalụ, daalụ o imekọ. ya mma, chọọ ya mma, chọọ ya mma nye ụmụ gị. Ekele niile dịrị gị, otito niile dịrị gị. Nna daalụ, daalụ. Imekọ. Yọbanụ ụmụnna m ka ya anyị na-achọ bụrụ ihe ga-amasị Chukwu nna ji ike niile ịnara anụ Onye ịnwe anyị nara aja n'aka gị maka udo na ebube aha ya, ka ọ dị mma nke anyị na nzukọ nke nzukọ ya dị asọ. Amen. Dị nwenụ, biko lekwasị anya na aja anyị na-ehunyere ebube eze gị. Biko mee ka o wetara anyị amara iji na-efe gị, ka anyị wee rite uru na ngọzi gị dị ebebe site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ. Nọnyekwara gị. Welite n'obi enu. Anyị ewelite gị n'ebe dị nwe anyị nọ. Ka anyị na-edinwe Chukwu anyị ekene. O kwesịrị ekwesị, bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị eze, bụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa atụ ụwa, site na Kristi dị nwere anyị, onye jiri ihe ebele o nwere maka mmehie mmadụ kwe ka mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa sị na mbilitere ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị: Nsọ, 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 Osebụrụ ụwa, Chineke nke igwe ndị agha, ebube gị jupụtara jupụtara na eluigwe na ala. Hosanna, Hosanna, na Hosanna n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ Onye bịara onye bịara na aha onye nwe anyị. Hosanna, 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 Hosanna n'elu n'ụka si elu. Nna anyị dị nsọ, ezi ihe nsọ gị na-ede dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ịkwasa ha mmụọ gị, ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edie n'ọnwụ nke o jiri aka ya wee na-alụ, wee laa achịcha, nye gị ekele na otito, nyawa ya, nye ya ụmụazụ ya, sị: "Naranụ m nke a, rie na ya unu niile, ka bụ ahụ m ka a ga-eduru nye maka ụnụ." Etu akwa ka o si mee mgbe ọ chọrọ ndị anya asị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya, sị: "Naranụ m nke a, ṅụọnụ ya unu niile, ka bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka ụgbọalụ njọ. Na-emenụ nke a na ncheta nke m." Esegbula m gị, Chukwu dị na nzuzo. Onye nọ Zie n'ụlọ sakramenti, eji m obi m kwere omimi nke a nke ka uche mmadụ. Na na ncheta nke ọnwụ Na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị aja nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị chapụ n'iru gị wee na-efe gị. Anyị ji umeala ayọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke Mmụọ Nsọ. Nnachita nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Hosea na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị jiri okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Maria dị ngọzi nne nke Chukwu, Josef dị nsọ bụ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa nke a wekọta ndụ ebebe, ka anyị sokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Amen, hallelujah. Amen, hallelujah. Amen, amen, amen. Ụmụnna, ka anyị gbara ebere na nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna na-arụ n'eluigwe. Otito dịrị aha gị. Ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa a, ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị ga ka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka ekwena nranye, ma Ma zọpụta anyị n'ajọ ihe. Amen. Zọpụta anyị, anyị agaghị ose ebe ụwa na ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị, si n'inye aka ebere gị ka zọpụta anyị na nje oge niile anyị bụ gbana ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otito ebebe ebebe. Onye nwe anyị Jesu Kristi, nwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. Elekwana anya na nje anyị, kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebebe ebebe. Amen. Udo nke ose bụ gbadiri unu mgbe niile. Dịrịkwara gị. Fere nwanne gị aka maka ekele nke udo. Udo ndị fra nke Kristi. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mee mere anyị ebere, mee mere anyị ebere, mee mere anyị ebere, ebere. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere, ebere. Nwatụrụ nke Chukwu, Nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nye nye anyị udo, nye anyị udo, nye anyị udo, ezi udo. Lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. Dị nwanụ m tosa nke bata n'ime ụlọ m, kwụlasa nso okwu bụrụ obi m ga-adịrị ka ahụ na ọbụla aka ichekwaba anyị ruo na ndụ ebebe. Amen.